of his members will come to the yard and you have views. Kidney transplant. If coming on social media to lie against me, talking rubbish, twisting the message to make Facebook money, where will you be to eat the money? I ain't want to go plan on ground. Anything he said about me now, you must prove it beyond human every reason. You must prove it very, very well. We have men now that will keep you busy for 1 year and 2 years. In a case, I am online. Ebuka. We are already out. The second twice. I'm dragging. Keep on busy until they go in what on Facebook album. Next time, a man I think money be a one day. Ogwono nolia e mana ngwalono na e mana ngwalono na the finals na ekita wo spiritual fight ayi nwelu everything forces ayi nwelu ayi ejuwe fight our spiritual warfare. Then physical one ayi wo putana every ayi activate go every mechanism at our disposal, if we confront our physical fight. Don't mix it. Don't mix it together. Haji police anogo haji nka wele menka ona haya puchku. Don't mix it together. Don't mix it and don't even mix it. You want to go? Eba webolu go luketa. Because now sometimes I will go mundema sometimes. So good easy. Litu one eba ha na lulunyi kagu na egwo tokwe na na ko we got ifi na egwu cheta ko finum na eti hoti shida ko na weara no ya chute no ya adatego so yi eti hoti shida ko na weara owe datego nwanne inolu no wa na eme no ngo peacemaker ndeba ye wolu tacho income. So sometimes I was not a preacher of love. Love is very important, but all for people understand the message of love. For people understand what love is all about. Then such people, you have to pass a message to them using love. You got to go. Manande manaha understand the concept of love. One anything in a me with the coverage of love, they are seeing it as weakness on your own part. They are neglecting it, seeing it as weakness. They will misplace that love in a show for weakness on your own part. Hey, what I go? He feel no hand will monopoly over the choice of words, over the choice of action. One naked time and keep azwa. If you do anyhow, you will see anyhow. Say makande je tiwe mkungwa na na threaten life ha ke gari je kwose ogwalo go sego ba ego dewe be ego case dewe makani ye spend the ego nde ye jenga e watago Ebuka Obi na eme arrange inwe evidence nga unless ni ngbele ego nwe evidence back ya Ebuka Obi wo onye ohi Ebuka Obi wo onye wayo Ebuka Obi na eme nka Ebuka Obi na egbu mmadu Ebuka Obi na akpọ ntu ifukwala ife niile ahụ nke ọwụ na eda na-ekwu tụkwocha oni nwere evidence ịma na ntu si ada advice on some of my followers are na-asị ezuga advices na nda but sometimes ana m believe na prevention is better than cure, so I will help you everywhere possible and anywhere any way possible to make sure that they prevent refer before or occur, because the moment or occur onwere ike obrozi that ezugema before ke ya basiafu e want to go. So that if from onye ministry we say go na eji ho mpacha konsi egbe agba adaka. To be forearmed, to be forewarned is to be forearmed. E want to go ke ya lese na agwa ho ga agwa e ya abiakwo gbaga o ya efukwo ego owu na inwe ego nke abụrụkwa nke n'ọkwọ ndị ụka
ọ ife aka na-akụzi ya n'ụlọ ụka ngụnwa na onwe ego marụkwa amalụ na ebe where your right stops is where another man's right starts. Emekwo na mmadụ ife ịma na-eme ego na ihe edinwu ma ọ wụ ife ịma na-eme ego na ọ ya adụ mma. That self-righteousness ka isikwo na that self-righteousness anyị na-enwepụta because na ọwụrụ ngo you will do worse than Ebuka Obi. I asked Ebuna ya allegation o. Thank God to not understand the fact that na ụfọdụ jizi Zion ministry wee na-build their engagement. Ha bịa bụ Ebuka Obi allegation. Ndị Zion ministry na-engage na their post. Ha na-enwe engagement. Mana Ebuka Obi gwara na nke ikpeazụ a n'ihi enwekwa engagement ahụ ma n'ihi eji wee gwọọ ọrịa were ewe kpee case. Ịghọtago ikpe ya ikpepụtaghị nwanne nekwu ụlọ nga nwanne nekwu ụlọ nga agwara m ụnụ si ụnụ na the hour of grace is over. The hour of grace is over. Ịghọtago the hour of grace is long gone. Ịghọtana so kịta when you do anyhow you will see anyhow. Hence na ụnụ achọghị ịkwanyere onwe ụnụ ugwu. Hence na ụnụ achọghị ịkwanyere onwe ụnụ ugwu. I appreciate the fact that now Facebook has been quiet all this while. In fact, a lot of people ask go into different direction. But I think now those people are in Nanya. It's high time now to comment section. Because Nda in Nanya non dema. Hanchanina Bofusiana. How am I going to walk the tight? How am I going to get Berunambo? How am I going to see Monwis Nanya Doka? Ịghọtago ha amarugo na ọha ebe ogodoluluka ogono ka amụ n'elu. Ịghọtago so now ha ncha niile agbafego mana ụmụ okele kwukwu niile ụmụ anwụnta niile ajụrụ na comment section. Ịghọtago debere ahụ this is the time now to deal with those people na-abata na comment section abịa ka inyo. Ịghọtago so the best thing to do is keep screenshotting their chat. Go deeper into their profile, see if it is somebody, although now I'm so many of them, fake profile will I comment. But don't worry, very soon, hand go touch all of them. Very soon, hand go touch all of them. Ebuka Obi Salono. Enough is enough. Enough is enough. As in he who allege must prove. Ohamu kurie. Ebuka Obi kurie. Egotago. Ohamu kurie. And there is freedom of speech, but freedom after speech is not guaranteed. No be me talking, and no blame. So I just say I'm going opportunity I will go no man Ebuka Obi apotakuna na nke ikpeazụ a. So I just gonna ozugbo pastor. I just gonna okondoka. I accept to go kita n'oge Osofia si no nwere ife ya bịara bishop o mi egbe. Unu eme na nke a eji wee je mkpọghepụ the whole Godon Barat. Unu emeta na nke a eji wee pupụta ogbunigwe, pupụta ma plane na-agba na-atụ ma ogbunigwe n'elu. Unu emeta na. In fact, unu emegide n'ife mee nya makwa ife mmadụ ya emegide oge amala ya ewe gaa. Unu exhaust to go the hour of grace unu nwere. So keta our time for judgment. The moment you do anyhow, you will get your instant judgment. Say the one you know. Wonke ma meshakwa gwangona ohonne na nna go foundation of Omenala Igbo and ohonne na nna mo foundation of Ọmenala Igbo. In other words, wole emotion mutufuo wolu no na ekuge konisi tufuo wonke ma criticize ụka, criticize Ebuka Obi, criticize ụka ọ na-aga, criticize everything, but say the one you know. Don't level allegation against a man who you know nothing about. Ebe aka mma kwụsị yo etu aka say show my own love. So all no you people should be thanking me for this note of warning and na sound to one. Ogo se na mflo n'anya na ma choho ka ebe ana nsogbu we na amaru go kwa mmiri a before so still na the mood of Easter. Daalụ no, enjoy your Easter holiday. Aka bugo nwanne unu nwoke Ezugo Ogbuefi Ezugo Igwe Ezugo na Nnewi. Daalụ no.